ndị be anyị na-asịkwa unu nnọọ anyị ka na-agakwa n'iru na ihe mmemme anyị n'ụbọchị taa. Good morning Anambra. Na ngalaba nke a ihe anyị ji maka ya ihe anyị ga-akparịta maka ya bụ ịkwalite asụsụ na omenala Igbo. O doro ewu na ọkụkọ anya na asụsụ anyị ọtụtụ ndị mmadụ anaghị enebazi anya na ya, ọ na-adazi ada. Ụfọdụ kwa ha asụ dị asụ ha asụ ya Igbo, ụfọdụ na-asụ mana ihe bara omenala odorozi ha anya. Kedu etu anyị ga-esi wee kwalite asụsụ na omenala Igbo anyị? Chidimma, ọ na-wee kwuo sụọ Igbo obi eme gị etu mba ana m asụ Igbo, abụ m onye Igbo, ana m asụ ya ọfụma. Okay, mana onwe ndị ọ na-awasị ha sụọ Igbo obi amapụ mmiri afọ onye onye anyị na ya nọ iji wee neba anya na ịkwalite asụsụ na omenala Igbo nke taa bụ Sir Anthony Ugorji, SA to the Governor on Community Mobilization. Ọkaigbo mbem, anyị na-asị gị nnọọ. daalụrị nne. Igbo bụ Igbo ekene m unu. Afa m bụ Sir Anthony mmadụ Abrochukwu Ugorji. SA ka m on event to the governor. Okay, on event. No, ọ dịzị ka mụ na anyị kpara akpa wee bịa taa. Ogwu akwa ka ene na nwa ya na-ama. Ọ dị mma. Ngwa ka anyị gbapụ ya ọsọ asụsụ anyị ka anyị ebidogoro n'asụsụ. Dịka m si na-akụ oge anyị na-ebido, asị m ụfọdụ ndị asị ha sụọ Igbo obi amapụfa, ụfọdụ asị ha gụọ ibe n'Igbo obi amapụfa. Kedu ebe anyị si wee daa ya n'ihe gbasara asụsụ anyị tutu anyị na-agazi n'omenala? Asụsụ Igbo amaka. O nwere onye Igbo kwesịrị asị anya sụọ Igbo o bụ mmiri afọ ya, kama n'ọwụ amaghị eme wetara oji dị otu a. Asụsụ Igbo amaka. Ụbala akwụkwọ a na-agụ melu ndị Igbo ha wee na-eneghala anya n'ibe eji malaba. Ibe eji mala anyị bụ asụsụ Igbo. Asụsụ Igbo amaka. Ya na ndị Igbo ya anachighị azụ sụrụ asụsụ Igbo, kwenye na Igbo, yiri akwa Igbo, mebe ibe Igbo na-eme. Ọ ya bụ agwazighị gị ma ibe Igbo o bụ mmiri ayara afọ. Ya na anyị ga-anachighị azụ n'ebe Igbo bido mara ibe anyị na-eme. Ọsọsọ ụbara akwụkwọ anyị gụrụ bụ ihe kpatara asụsụ Igbo, asụsụ anyị jizi etina. Ọ ụbara akwụkwọ na oke njefuga maka ndị Igbo anara anọ n'ụlọ. Ọgwụgwọdụla agụmọnụ nke Naịjirịa ine n'anya bụ na ndị Igbo nọ n'ofesi na mba ndị ọzọ ka ndị nọ na bebe. Ya nọ njenje wetele nya bụ oke isi awọ. Ọ dịghị ka ọ bụrụ na ndị nne na nna ebidoro n'ụlọ kụzibara ụmụba asụsụ Igbo, ọ bụ na ha too, ọ dịghị ka ha ga ha etinye anya na ya? Ọba nchawu nsogbu anyị. O nwere onye Igbo nne na nna ya asụrọrọ Igbo tupu anyị malitezie ejebe oke ije. Onye lụzie na obodo ndị Awụsa ọmụ Awụsa, ọmụzia nwa ọsụgharị Awụsa. Mana ibe onye too n'ụlọ Igbo ka ọ ya na-asụ. Igbo ka ọ ya na-asụ. O nwere ka nne gị sụọlụ gị oyibo. Ọ wụ oke njenje a wuo isi nsogbu anyị. Ọ dị mma nekere anyị ife dị na onyonyo nke a wụ egwu omenala. Egwu omenala ndị abịrịba. Ọ dịghị ka onwe ka egwu ndị a ga-esi na-akwalite ife ndị Igbo na-eme. Egwu ndị a ga-akwalite ihe Igbo na-eme maka na mgbe ọbụla ịhụrụ ya ihe ama na a na-akpụ ya war dance ya egwu ejije agha ya nọ nnekwu egwu ka ọ ya na-enyekwa aka nwafọ Igbo ọbụla na-echerie ya ama nọ ndị Igbo nwe. Ọ na-abụkwa ife na-emebi achọba otu onye a ga-asị na onye nwa mere ya. Kedu ndị agha atọ ụta ihe kpatara asụsụ Igbo anyị ji etinyazi ya na omenala ihe eji ụmụazị na-etonite ji echefuzi ihe gbasara ma asụsụ Igbo ma omenala? Ndị agha atọ ụta. Ndị agha atọ ụta erike. Anyị ata ndị nne na nna ụta. Anyị ata ndị ọchịchị, ndị isi ọchịchị obodo. Anyị ata ha ụta maka na o nwere nna anyị ukwu a na-akpọ ọkammụta Ejiọfọ. Ọkammụta Ejiọfọ agbagwu ya ọsọ gaa anyị ije wee sị ka asụbakwa Igbo, wee si onye ọbụla sụwa Igbo. Abịakwazi ebe ahụ anyị asụ Igbo, ndị be anyị a na-ejeghị ụzọ, a na-asụ oyibo, ọ na-agba anya mmiri. Ya na ndị agha atọ ụta bụ
ma mụnwa ma gị nwa. ọ na-ekwu bụ ndị na-asarawa na ị ga na be ha n'asụsụ ha ga na-asụ ma ọsọ gị ma ọsọ gị mana nebịa kene ya anya ọ bụrụ na ndị be anyị agaghị enebawa anya n'ihe gbasara ejiji na otu isi gụwa jiri na otu m si dị ọ bụrụ na ya emewere ya si na ejiji anyị ọ dịghị ka asụsụ Igbo anyị ọ ga-enwenwe isi? Ọ ga-enwe isi. Asụsụ dị iche, ejiji dị iche. A ga na-eji ejiji, a ga na-asụ asụsụ. Ọ bụ ele ụbọchị si gbatakwuru ka ejiji yi na-arụ ya esi wee dị. Mana ige ntị ihe o kwuru, ịfụ na ihe ọ na-ekwu bụ nne. Abụ m onye Igbo, ana m asụ Igbo. Ihe niile m na-eme na-ebs bụ Igbo, ma ọ na steshọn ọhụụ na njel, ana m asụ Igbo na-asụ ịnya na ịba ncha m. Ọ dị mma. Ị na-anya ụmụ anyị ma ndị otu anyị, Igbo na-emebi ivele, and ọ bụ ibe alụ. Gịnị mere o ji emebi ivele ahụ? Igbo ji emebi ivele bụ na ibu nwanne gị ya asụrụ ya Igbo, ịsụgharị ya oyibo ka o wee bụ na ị gụrụ akwụkwọ. Ịsụwa Igbo dịka ya sị na o nwere ibe ịma, ọnya na-eweta ivele, mana Igbo adịghị ememe ivele. O nwere onye ọcha, onye Germany bịalụ nkwụ nwaanyị na nke dọrọ akụnyere. Anyị sụrụ Igbo ọtụrụ, anyị sụrụ Igbo sụọ ịnya sụọ Igbo ebe Igbo dị. O nwekwa ibe anyị gwaba anya n'oyibo ekwunye na maikrofon si ha unu anụrụ na omenala Igbo ka anyị na-eme. Ọ dị maka anyị banyeze na omenala, ihe gbasara omenala, maka na omenala ndị dịrị be ndị ndị omenala ba na-akwaliteba ngwa na ihe dịka ịgba nkwụ nwaanyị, onwe ka o si na-akwalite ndị Igbo? Nke a makanụ, ọ na-akwalite ndị Igbo rinne. Ị na-ebu anya ndị ọcha na-enene ibe ị na-abụ na onyonyo ba ịma na ndị be anyị nwere ugwu. Ndị ọcha na-abụkwu ya n'anya. Ndị ọcha ọ na-atọ ndị ọcha ụtọ maka na-abụ ya. Nye gị pictures ihe onyonyo eseche ụbọchị anwa, ihu otu ndị ọcha si na babata n'ala Igbo kwa otu ndị Igbo si eme. Mana ọ nwere ụfọdụ omenala ndị Igbo na-emebu mgbe gboo dịka ọ na-etinyazi etina. Ụfọdụ na-asị na ọ dịka ụka ebubatara, ndị ọcha bubatara na ọ dịka onye nwa na-emezi. Ọ dị ma nekere nke a dị ebe a ite nkwụ. Na ọ dịka onye na-emezi na ụfọdụ omenala ndị a na anyị na-echezi ya. Ọ dịghị ka ọghọm dị na ndị ọcha iwetara ya ụka ọkazi uru dị na ya? O nwere ọghọm dị na ya. Ndị ya anakabasị ana. Awụ m night n'ụlọ ụka. Na nwụ night anaghị ara m ime ihe Igbo na-eme. Ọ bụ aba onye baa nkịta bie ka ọ ya aza. Ya na Igbo bụ Igbo, ụka bịara abịa, ava bịa ka ọ dịrị ndị Igbo mma. Ya bụ na anyị ga-eso ụka, mana onwe omenala dị njọ ewopie ọnya ka ụka ji bịa. Igbu ejima, ime ihe ekwesịrị ka eme, ọnya ka ụka ji bịa. Anambra steeti gọọmenti kwuru na kwa Wednesday na ụmụ akwụkwọ ga na-eyi efe eji malụ ndị Igbo na-asụ Igbo. Jezie n'ụlọ akwụkwọ, ị ahụkwa ka eyi nyawa efe, onye nkụzi anọ na bọọdụ na-akụzi oyibo, na-asụ oyibo. O kwesịrị na onye nkụzi anwa ya edobe iwu anwa gọọmenti tinye. Okay, ewere Igbo kụzie subject niile ụbọchị ahụ. A ga-eji, ọ bụrụ na a ga-eji Igbo, mana mbọsị anwa asụwagwodu nnọọ Igbo. Echi si mere subject ndị ọzọ asụwagwodu nyara Igbo ka o nwee ike baa anyị na-arụ ịbụba ibe ABS na-eme. Ngwa anyị na ibe ahụ na-eme. Good morning Anambra. Ngwa anyị na ọbago ndị mmadụ n'ebe niile onye ọbụla chọọ igelie. Nsị dị na ahụ anara esi isi. Ọ bụ ichetele nchi alụ ọta ọkaigbo mbem ifugoni ya na anyị nafa anya ya bụ ọkụ. Asụsụ na omenala Igbo dị anyị mkpa na a ga-akwalite ya. Onwe nke ị na-eme eji mara gị? Ibe m na-eme eji mara m, ọ dị akwụkwọ na-abụ nke nna na nke nna. Ime nke nna imekwa nke nna. Mbe m o ibe eji mara m
nyakwanụ ka m ji were eri ive wee na emekwa ive ndị ọzọ nya na anyị ọ ka ama mbem Igbo bụ Igbo na lụọ n'ụlọ Igbo Anambra na lụọ n'ụlọ ka anyị sụrụ asụsụ Igbo be anyị ka anyị kụziwere ụmụ anyị iwe n'Igbo onye ọ bụ na-asụbụ Igbo ọbụla ọzọ wagbọkụodige nka iji welu etipụta mmọnwụ agbọkụodige gụlere na anyị kenele odogwu onye ọ ga-adịrị mma wagbọkụodige ọnwụle mmadụ adọju obi anọ odogwu na anyị kenele agbọkụodige gụleri romie agbọkụodige gụleri romie wezu udo ndị Igbo niile odogwu na-ekenele ome onye kalele ọ ga-akale gị sị m mba ọ dị mma Igbo ibego nke iji akwalite kedu ụzọ ndị ọzọ ọ dị gị ka ndị bụ ndị Igbo ị ga-eji wee kwalite asụsụ na omenala anyị ka ọ ghara ịnwụ pee ibe ndị Igbo ya eme erike nke mbụ etu a mụ na unu nọ ebe a anyị chọrọ ndị nkwado abịa na nkwado program a na-eme ibe mmemme a na-eme na ABS ọ ya enyekwa aka iji wee na-eme ka ozi a na-aba n'ọnụkọ n'ọwa nke a ofu ụzọ ọzọ ndị be anyị nwere ive kwesịkwelu ka fa baa n'ụlọ akwụkwọ jee na-akwado ife gbasara omenala n'ụlọ akwụkwọ ọ ga-enyekwa aka ndị a na-azọ ọchịchị hụ ka fa nwee ike ebe ọ na-abalụ olu ibe ndị oyibo na-akpọ ije kampen nya ije nta nkwado faluo ewele asụsụ ndị be anyị na-agwa ndị be anyị okwu maka ị na-azụkọ nwatakịrị awụ na mgbume ya na-alụrị anyị aka ka ọ malụ nke bụ awụ malụ nke bụ mgbume nya ibe anyị ya eme erike ndị Igbo ya eme erike nke ka nke ibe gbasara ekike ịma na ọ na-aga ọgaranya chi eze ọ na n'ikpo ego mmadụ chi ọzọ iwe sket ọ bụrụ sọ ụmụ nwaanyị na-eyi sket ọba ncha omenala Igbo n'ihu ụmụ ndị ele nke iyi dị iche na nke iyi maka ine nke anyị bụ na-eseri esere nke ya ese a na-akpụ ya artificial ncha ụzọ anyị esi wee na-enyelu ndị Igbo anyị aka maka nke a nwere Awụsa na-eli ya nke a bụ Igbo na-eme ya okpu ahụ ndị Igbo na-atụ ya enwekwe nke Awụsa na-atụ ibe ndị a niile bụ ibe ndị be anyị ya etinye aka na ya mana ị na-ekwu na nke m adịghịzi m moto ka mmee ka ị malụ ọ dị mma dụọ ndị be anyị maka na oge adịghịzi ndị gọọmenti ya na ndụmọdụ inwezi generally ndị igwe be anyị na-anwari nne ọkụkọ ghe mana ọ hụọ n'onu maka iluo n'ebe ụfọdụ a na-agba ọfala agụ arọ ịbụ na ha na-agụ akwụkwọ ozi n'oyibo mana ekwesịghị ka a na-agụ ya n'Igbo ọrịagwodu igwe arụ ya chọọ ndị maara Igbo ha edenye n'Igbo gụọ ya n'Igbo ọ dị mkparị nne nke a bụ na akwụkwọ ndị igwe ndụmọdụ na-enyezi ndị be anyị ndị Anambra ndị Igbo n'ebe ọwụ na onye ọwụ na-anọ na ka anyị na-akwalite asụsụ Igbo otu ọbụla osi na-ede sụọla ụmụ ya Igbo kụzielu bụ ihe n'Igbo nke kazi nke ka anyị na-eri nri ndị Igbo o nwere nri mama m na-esili m mgbe anwa ose ọkụ anyị enwere ego anyị kpara ogbenyere nne mana ma ji awụ ma ji agwọrọ agwọ ihe eje na-abịa gote green inine igote wute obere ego ịbata ịkpata ose na garden ya n'akụkụ beghị ịkọrọ ibe ịkpata ose ebiekụọ ose a na agwa ahụkwana iti nwobele crayfish suo ose tinye nnu ịbịa tụnye mmiri weluzie ogiri Igbo tinye imecha enye ọ na-acha nzuzu ewee kpozie nnu ticha anyị n'aka ị na-ebelu nzi ọ na-asọ ụsọ ọ na-atọ ụtọ rinne mana ndị be anyị amazi ya ọzi spageti osikapa
na ebe ndị ọzọ aya esikwu stu nwee ghe obe akwụ nwa Amazịkwa amazi m ibe ama. anyị na-eme ya na okwesị ka anyị na-achighakwa azụ na nri ndị Igbo anwa ya bọsị anyị ga-enwe ohere anyị akagbuo ya mma. Ọ dị mma, anyị na-ekele gị Sir Anthony Ugorji, essay to the governor on events. Ọkwa ya? Anyị na-ekele gị maka ịbịa nọnyere anyị tata. Isiokwu anyị bụ ịkwalite asụsụ na omenala Igbo. Anyị na-atụ anya mgbe ọzọkwa anyị ga-akpọ gị ka ị bịa nọnyere anyị. Anyị adọtịkwa ya ma okwu. O wee badị abalị ya na mmasị. Ọ dị mma, Chidimma. Daalụ nne n'inyere anyị n'ife mmemme anyị n'ụbọchị nke taa. Ọ dị mma, ndị na-anọnyere anyị na-asị unu daalụnụ maka ịnọnyere anyị n'ụbọchị taa. Chidimma, anyị ga-ana n'ụgbọ. Anyị ga-ana ọ bịara ije nwụna. Ọ bụ na akọsoro na akụkọ n'elekere 9. Ife anyị nwezikwa bụ ihe gbasara spọts. Ọ bụ na anyị nọsizie anyị asị unu daalụ maka ịnọnyere anyị n'ụbọchị taa. Unu echebizi anyị echi maka na Good Morning Anambra ka ya adịkwa. Ndị na-enyere anyị aka ma ndị kamera ma ndị ọdụ ma ndị direktọ ma ndị niile anyị na-asị unu daalụnụ maka ịnọnyere anyị n'ụbọchị taa. Ka emesịa.